kọwalụ nna ya inu, asị na ime ndị gba otu. Nwata kọwalụ nna ya inu, asị na ime ndị gba otu. Alụsị waa dibịa anụ. Alụsị waa dibịa anụ, faanụ di echi. Alụsị waa dibịa anụ, faanụ di echi. Ma alụsị jee dibịa njọ anụ, faanụ di echi. Onye tụ ụta mkpa ọgwụ onye nwụrụ anwụ na-aṅụrị, ọcha na ọgwụ afọ adịkazị. Onye tụ ụta mkpa ọgwụ onye nwụrụ anwụ na-aṅụrị, ọcha na ọgwụ adịkazị. Onye tụ ụta mkpa ọgwụ onye nwụrụ anwụ na-aṅụrị, ọcha na ọgwụ adịkazị. Onye si mmiri zoo ka ọ kpara ụgbọgụ, mana mmiri zoo ụgbọgụrụ abụrụ aja aja. Onye si mmiri zoo ka ọ kpara ụgbọgụrụ, ma na mmiri zoo ụgbọgụrụ abụrụ aja aja. Ọmagolu ọjụ amachakwa jụba na ọ bụ ụgbọgụrụ na-amị anyụ. Ọmagolu ọjụ amachakwa jụba na ụgbọgụrụ na-amị anyụ.